Igbo ọma na-ege ntị ekelekwa m n'ọzọ maka onye asịrị chere o nwere olileanya dịka m sịrị gị chere na anyị na-alaghachite azụ nkwa ekwere nwata bụ ka emezuo ya ọ bụ ya bụ nke anyị na-emezu n'oge awa dịka nke a enwere ike ọ bụrụ na ị ka na-abata ihe emebibeghị nwere ike inye oche ụtụtụ ọma nọ n'ọnọdụ ozi ọma ọka bụkwa n'isi mbido telivishọn maka anyị ma ebe ebidoro anyị ga-ama ebe a ga-eme gịnị akwụsị ọ bụ anyị bụ ndị isi mbido marakwa na ihe anyị jiri taa bụ gịnị elee ihe kpọrọ isiokwu ahụ Ada Jizọs isiokwu anyị ji taata bụ nke a na-akpọ virtuous woman. ị ma ihe njiri si ka o kwuo ya ikwuru ya n'olu ndị iti ngwa kwuo ya n'olu ndị maka esi edozi okwu ọ na-asị nwanyị na-ejide onwe ya nke ọma nwanyị na-edokwa onwe ya nke ọma nwanyị na-eyikwa onwe ya nwanyị na-elekwa onwe ya ugegbe ezinụlọ ị hụla ya amakwa m ihe njiri chọọ ka o si n'ọnụ ya mee gịnị pụta a sịrị ka chi bọọsị ọkwa n'ọnụ maka mma na ọkwa mba na-ebe n'olu ọka mma na obere n'olu ụmụ nwaanyị o beela nwaanyị na-ejikwa onwe ya nke ọma nwaanyị na-elekọta onwe ya the virtuous woman ọ bụghị ndị ọ na-abụ ha pụwa you will just dress anyhow gị ji onwe gị ụtọ ọbụla jiri mma na-akpa agwa ụdị ọbụla masịrị gị ọ bụghị ya nke agwaziela gị n'isiokwu anyị ji n'omere gịnị na ọ gbara ọkpụrụkpụ o metụtara onye mbụ metụ onye abụọ metụ onye ihu metụ onye azụ metụ onye nọ n'aka ekpe metụ onye nọ n'aka nri metụ onye nọ n'ime ụlọ metụ onye na-azụ ahịa nke bụ eziokwu bụ na virtuous woman ka ihe akwụkwọ nsọ na-akọ banyere ya tupu anyị mara nke ahụ unu mana anyị nwere nke anyị na-agaghị ime anyị ga-emerịrị ya nke bụ isiokwu bụ ama m bute akwụkwọ nsọ gị ka ọ nọrọ gị nso ihe anyị na-aga ime ugbu a bụ gịnị ka anyị kpọbata onye kere eluigwe keele ụwa ojiji jide mma onye ọwaịrị ome gịnị rie ndị obodo anyị size na ọ pụtara para ofe ọ bụ onye o nyere ya esuru ma onye gị ị ga-esuru nwa ịbatala ngwa mechilata anya gị anyị na-aga ime gịnị anyị na-aga eri amara site n'aka Chineke Ada Jizọs nwa nkenke n'ọdụrụ anyị gaa n'ihu Chineke Afrịka o nwere egwu na-abịa m n'uche ngwanụnụ abụgbere m achọ ka m bụkwu ya ọzọ ya nwekwara nke m na-agụ ọ bụkwara nke m na-aga agụli hapụkwa ego ya ọ gbara gị gharị nwa ihe ị ga-eme ọ gbara gị gharị kọsara Jizọs onye ebere ka anyị werekwa ya ọzọ ọ gbara gị gharị n'ịmaghị ihe ị ga-eme ọ gbara gị gharị kọsara Jizọs onye ebere anyị ekpere n'aha Jizọs amen ezi nwa na Chineke anyị na-asị gị nara ekele ọbụna anyị nwa bụ nọ n'isi mbido na ndị na-enene anyị n'ụbọchị ụmụ Igbo na-enene anyị n'ụbọchị a na-asị gị nara ekele n'isi ha na ezinụlọ na ụmụ anyị ndị azụmahịa anyị niile anyị na-asị gị nara ekele anyị wee na-akpọbata gị Jehova n'ụbọchị taa n'ihi na onwe ya anyị ga-eme na abụrụ na inyere anyị aka bịa na-enyere anyị nye anyị amamihe nye anyị nkwuwa okwu nye anyị ntụziaka nyekwa ndị na-enene anyị obi dị nro ha ga-eji wee nara okwu gị a Jehova ka ọ bụrụ nke ga-azụ ha na-arụ na mkpụrụ anụ arụ na mkpụrụ obi n'aha Jizọs ka okwu anyị ga-ekwu taa mịpụta ezi mkpụrụ n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị amen anyị ekpe n'aha Jizọs amen ngwa kọpụrụ Jizọs aka ọ wụ taa ka ọ ga-adị nke bụ eziokwu bụ na ekwuwaghala okwu Chineke obi m abịa dị nro m enwe ndajụ n'ime m mara na o nwere ebe olileanya mere gịnị dị ama m na isorola anyị kpee ekpere ị hụrụ ụbọchị taa a sịkwa na ezinụlọ adịghị mma dịka anyị na ha enwe mkpakọrịta ụka anyị na gị nwere olileanya na ezinụlọ na-adị mma nwunye gị ọ naghị eme nke ọma nwere olileanya mgbe anyị ga-ekwuchi ụka taa na ọ ga-eme nke ọma enwere ike ya bụrụ na ị gaghị ụka nke ndị iti na-akpọ chọọchị ị gaghị chọọchị ụmụ Igbo ihe ejikwa na-eme ihe a bụ ka ọ hapụ ịbụ na ihe ndị a niile kwara gị mgbe ọ ga-aba na-ele gị anya dịka nwafọ Igbo mkparamagwa gị na echiche na ụdị ọbụla ya dị iche abụghị ime ka onye na-aṅụjigo mmiri ara afọ
anyị bụ ụmụ ndị Igbo anyị ma Chineke anyị ma Chineke anyị bụ na-efe ya ndị nke ọma. na-efe Chineke. kama ihe mere o ji dịka asara anyị na-ekpe arụsị bụ ịma nna nna anyị ha kemgbe ọkwa Chineke ka ha na-akpọ kama ọ bụ ezi ihe ụzọ Ha si ha wee nwere na-akpọ ike ya. ha gazie na-esi n'ukwu osisi maọbụ n'okwute N'okwute. na-akpọ Chineke a mana ha bụ ya n'obi ha ma Chineke. Anyị bụ ụmụ Igbo ọ ka ọ dịrị anyị gịnị Na na mma. mma dịka anyị gwara unu n'isiokwu anyị taa bụ the virtuous woman, nwanyị ilekọta onwe ya nke ọma, ijikọta onwe ya nke ọma. Anyị bịazie n'akụkụ njikọta a ịmanụ enwere njikọta dịka a ga-esi yiri efe ya dị mma, Ọ dị mma. enwere njikọta nke a ga-esi lekọta ụlọ N'ezinụlọ n'ezinụlọ ya dị mma ya dị mma. ya dị mma. Enwere njikọta nke ga-abata n'obodo N'obodo ọ dị eme mma. ihe ya dị mma. Ihe a na-ekwu bụ banyere ụmụ nwanyị, banyere ụmụ nwanyị ka ha ga-esi na-akpagịrị mkparamagwa ha ya dị mma. Ada Jisọs, ị mara anyị nwere ike anyị na-akọ akụkọ ọ dịka ọwa akụkọ ka anyị burugodi akwụkwọ nsọ maragodi ma ọ wụ eziokwu ihe anyị na-ekwu ma ọ dịkwa n'akwụkwọ nsọ Na anyị ji ọnụ anyị na-ekwu eje ka anyị na-ekwu. ka ọ nke. na-akụkọ ka anyị na-akọ. Ee, Ka ebe ịchọ ka m saghe elu. saperenụ m ọ bụrụ ndị iti ha kpọ ya proverb, ọ bụrụ anyị ma anyị akpọzie ya ilu. Sapere m ilu isi nke 31 ya. Otu ya iwu ọma nke ntị biko ọ bụrụ na akwụkwọ nsọ gị anọrọ gị nso biko bute ya. Bute ya ntị. nnọọ, biko Onye ọzọ. bute ya. Ma ọ bụrụ na nsogbu adịrị ya gị tụcha nnọọ ntị gị ana Ka ị nụrụkwa. nọrọkwa biko isi nke isi ọkwa ya. Ilu amaokwu nke 31 isi nke Isii. ka m buru ụzọ gụọ ya n'onu ndị iti. Olu ndị iti. Ngụchazie n'onu ndị iti. Gụzie ya n'okwu ndị ma ihe. Ihe n'onu ndị ma ihe ndị maka esi edozi okwu. Ụmụ Igbo. Ebe ahụ na-asị amaokwu nke 10. Ebe ahụ na-asị who can find a virtuous woman? Who can find a virtuous woman? Nke ntụgharị akpa bụ ọ bụ onye Ka kpọrọ ntụgharị ya na ya. Ọ sị nwanyị nke na-ejide onwe ya nke ọma onye ga-achọta ya. ewu ewu ya. Akwụkwọ nsọ sị nwanyị nke na-echekwa onwe ya jide onwe ya nke ọma onye ga-achọta ya, onye pụrụ ịchọta ya, elee ebe a ga-ahụ ya, elee ebe o kwesịrị ịnọ. Kedu ka a ga-esi mali ya na ọ bụrụ na ịfụ ya Ịhụ ya elee otu ị ị ga-esi ga-esi mara. wee mali ya ka ọsị for her price is far above rubies. Ntụgharịkwa ya n'ọnụ ndị maka edozi ọsị n'ihi na ọnụ ahịa ya karịrị rubi nke ukwuu. Chai, ogeri ma n'obi dị ya, ogeri ma n'obi dị ya, ọ bụ chi na-enyenụ ya. Iso n'otu ndị mere ya. Nwoke ọbụla nke chọtara ya n'ụwa nke bụ eziokwu bụ na Chineke menye eze. Otu a Ịchọtaghala nke ahụ ịchọta ezigbo nwanyị, ezigbo nwanyị. nwanyị udo, Yes. nwanyị nwere ịfụnanya, nwanyị nwere egwu Chineke, nwanyị na-emechaghara, nwanyị nwere nwanyị nwere mgbaghara, nwanyị na-elekọta ezinụlọ, ugegbe ezinụlọ. Anyị akọwala ya ebe o doro anya dịka anyị gụpụtara ya n'akwụkwọ nsọ. Nwanyị nke na-edozi onwe ya onye ga-achọta hụ ya, elee ebe ị ga-ahụ ya, elee ụdị ọ ga-abịa ịhụ ya ga-emeta maọbụ eziokwu. Chineke mana mmehie ga-adịrịrị mere na-eji mee ka ụzọ nzọpụta wee bịa. bịakwa. A ga-enwerịrị mmejọ, nke a mere ejikwa mekwa ka ụzọ mmezi mee gịnị dere. Onye ga-achọta nwunye. Anyị ajụzi ajụjụ. Ada Jizọs, gịnị bụ nwaanyị nke na-eme gịnị edikwazi onwe ya, nwaanyị nke na-elekọta onwe ya anya, elee ụdị nwaanyị dị ya ahụ? Nwaanyị nke Igbo ọma na-eke ntị. Igbo ji eme ọnụ asị na na-asị nwaanyị nke na-ejikọdo onwe ya nke ọma. Ọ bụrụkwa iji eriri wee kechacha n'onwe gị, Kama ụdị ijiri nnọọ lechaa n'onwe gị dee onwe gị. Chineke. ọ bụrụkwa nwaanyị nke na-agbachi onwe ya n'ime rum.
ife anyị na-ekwu nwaanyị na-ejikọdo onwe nke ọma n'omume bụ nwaanyị nwere ezi agwa. Nwaanyị nwere ezi agwa na ezinụlọ ebe ibi. Ife anyị na-ekwu maka mmekọrịta di na nwunye na ụmụaka na ezinụlọ. Nwaanyị a na-enwe ezi agwa. Nwaanyị nwere nnagide. Ọ bụrụ nwaanyị ya oge niile na-ele ka ọkụ wụlụzie a tigress in the house. Ịbatara nọ abatara n'ụlọ esu. Abatara n'ụlọ esu mba. Ọkụ abatara n'ọkwara ọ na ụlọ na-ajụchu n'oyi. Mama batara na ebe niile esugara ọkụ. Enwere ike ya dị ebe ibe ebe niile na-ajụchacha oyi. Ịbatara na osu mba. Nwaanyị na-ejikọdo onwe ya ọfụma. Nwaanyị na-elekọta ezinụlọ ya. Na-elekọta di ya. Ụmụ akụkọ ịkọlụ m ife ya n'abalị. Ịma na ndị ji o nwere emume ha na-emewe. Nọ na-abụ ọ bụ na nwaanyị nwoke bata n'ọnụ ụzọ maybe na gate of the city. Before ọ na-abata na-ene njọ ụkwụ nwoke anya. Ọ bụrụ na ụkwụ ya dị ọcha ama na nwaanyị a ọ na-alụ ọrụ ya. Elekọta di ya anya. Before di ya apụ bata ọ sachasị anya ụkwụ. Mana ịfụ nke ụkwụ ya ruru unyi ama na nwaanyị ahụ na-eme gịnị. Ọ nara elekọta gịnị ezinụlọ. Ọ nara elekọta ezinụlọ ya. Ịbụkwa nwaanyị na-elekọta ezinụlọ. Elekọta di bifo di gị apụọ. Ị mara ka di gị si chịkwa. Ị mara ka ọ dụ. Bifo di gị anata ị na-enu nwoke anya n'ihu nwa Afrịka nwunye ọ na-enekwa anya n'iru. Ọ gịnị ga-eme ọ ga-eji ele m anya n'ihu? O kwesịrị ile m anya n'ihu ka ọ mara n'ihe na-eme. Ọ mara mgbe iwe na-ewe gị. Malụ mgbe ị na-achị ọchị. Malụ nwere ife mee n'ụlọ ọrụ. Malụ nwere ife mee n'ebe ị na-azụ ahịa. Uwe na-ajụzi nke ma ọ gịnị mere n'ụbọchị tata. Ma ihe na ọ bụ nwaanyị na-ejikọdo onwe ya nke ọma. Nwaanyị na-ejikọdo onwe ya nke ọma bụ nwaanyị na-elekọta ụmụaka Chineke nna nyere ya enye. Chineke nna nyere gị mkwe ma na anyị bụ ndị nlekọta ife a na-akpọ caretaker n'ebe nwatakịrị mụrụ amụ dị. Nwaanyị na-ejikọ onwe ya nke ọma bụ nwaanyị nwere ọnọdụ ya n'ebe ụmụaka ya nọ. Anyị asọ na ịzụ ahịa dịrọ mma o, ịlụ ọrụ dịkwa mma o. Ụwa maka nna ebe a nọ na be m nọrọ m na be m kwa n'ọlụ ka nna n'ọlụ ka nna alụ. Mana nwaanyị na-ejikọdo ụlọ nke ọma bụ nwaanyị maara ka o yesi wee kpakwa ezinụlọ ya, kpakwa ụmụaka, zụọ ha n'ime mmụọ na eziokwu n'okwu nke Chineke. Mgbe anyị nwere ịnọ n'ụlọ anya nwa na-akọka dịka ọwa na ofe ụmụaka Chineke nyere gị enye mara ka ha si eme ihe ma ka ha si apụ ma ka ha si abata. Nwaanyị na-ejikọdo onwe nke ọma bụkwa nwaanyị na-aghọta di ya. Nwaanyị na-aghọta nye gị na ya na ọ bụ n'ụlọ. Ọ bụrụ na onwe ka ihe esi wee nyere akịma na anyị will help ndị enyemaka. Ị na-enyekwa di gị aka dịka nwaanyị na-ejikọdo onwe ya nke ọma. Ịma ka ị na-ekwutachi ikwuru okwu banyere ụmụaka, ihe anyị na-ekwu okwu ya bụ ọ bụghị bụrụ nwaanyị nọrọ n'ụlọ ihe niile mụrụ awụrụ ụmụaka tramadol apara coke agbanye tramadol. Nwaanyị na-ele ihe nọ n'ụlọ ghara ya bụrụ n'ezi ka anya gị dị. Ele mgbe ị ga-ama mgbe i jiri mụọ ụmụaka tramadol ị ga-ama, likosin ị ga-ama, Igbo ị ga-ama. Nwaanyị na-elekọta ụmụaka Chineke nyere anyị. Ịmakwana ndị a bụ ụmụaka bụ ihe Chineke nyere gị n'aka ka imegide ka i wee dozie ha. Ị na-enekwa ụmụaka ịmakwa ihe ha na-eme. Ọ bụrụ ndị na-eme ihe ịhapụ ụmụaka ha na-eme ihe sọrọ ha, na-ene na ndị gbacha ọtọ, na-eme ndị na-eme ihe na-enwere isi n'ihe onyonyo. Mba, ọ bụrụ maka ihe anyị na-ekwu maka nwaanyị na-ejikwa onwe ya ọfụma. Ikeche ekuke pụta ama na ịbụ ezi nwaanyị, na-ebu nwaanyị na-anụ dị, na-ebu nwaanyị na-atụ egwu Chineke. Ọ bụrụ nke ya onye ụmụ Afrịka, o nwere ụdị ụmụ nwaanyị ibe m n'afọ eketo anụ ọ dịzie ka asị na m na-adụ ka m ewere fụ m ịtarị pịatụ nke dịrị ka ihe ka ọ hapụ dị ka napụrụ gị okwu n'ọnụ. Onye osi n'ụlọ, onye osikwa n'ụlọ, osikwa n'ebe nne onwekwara nne, ọkwadị nne, onwekwara nne. Ịma ọ na-abụ nwatakịrị o mezie nke ọma asị omeka nna ya, onwedịghị onye na-akpọ dị omeka nne ya. Ama ọ bụrụ na ọjọọ njajụ ọkwadị nne mụrụ nwa. Ọkwa nne mụrụ nwa. Baịbụl mechakwa n'ife okwuchi ya na wee sị na ọ bụ na nwa dị mma ọ bụrụ nna ya zụ, mana nwa na-emegheri ọ bụrụ nne zụrụ ya. Onye gbata ụmụ nwaanyị ibe m ka ya eji wee gbasie ike ma agba m ka bụrụ nwaanyị na-ejikọta onwe ya ọfụma nke ọma biko n'ụzọ niile. Nke bụ eziokwu bụ na
anakwa na-ekwu nwaanyị na-ejikwa onwe ya nke ọma. Anyị bịa n'akụkụ di na nwunye, ịma ụfọdụ ihe banyere ego nri ọ na-ese okwu. Ụfọdụ ụmụ nwaanyị ejirila ya kwụchiere di ha ọnụ ụzọ, onwekwa ebe na-aga taa ma ọ bụrụ na inye m nke a. Ebe ụfọdụ ga-ejiri akwa ha ike ya n'ukwu dam n'inye gị mmiri mụ na gị eme ya taa. Gị na ya na-eme ya taa ọ ga ọlụ ụlọ mgba, ọ ka bụkwa ọlụlụ di na nwunye. Ọ bụrụ tigbuo ụzọ gbuo ya. Ihe a abụghị ihe ejiri mara ndị Igbo. Ihe anyị jikwa na-eti mkpu a bụ ejiri mara ndị Igbo. Ụmụ nwaanyị ndị Igbo ejiri mara ha. Ejiri mara ndị Igbo. Biko gị bụ onye na-ele anya anyị nwere ike ya bụrụ na ka na-abata ugbu a. Ọ ka bụkwa n'isi mbido steshọn ebe anyị si ewetara unu ya bụ gịnị ụtụtụ ọma na n'olu ozi ọma dịka eji ebi ezinụlọ nke unu mara isiokwu anyị taa. O nwebeghị ihe mebiri ịka bịara n'oge. Isiokwu anyị bụ virtuous woman n'olu ndị iti, abịakwanụ n'asụsụ ndị ma ihe ebe anyị ma nwaanyị na-elekọta onwe ya nke ọma. Agala ebe ọbụla, ebitụkwala onyonyo gị aka. Ndị iti na-asụ don't touch the dial because anyị na-eme gịnị alaghachite azụ. Ọ bụrụ na anyị laghachita anyị na-aga ebidokwa ebe anyị kwụsịrị, maka anyị ma ebe anyị kwụsịrị. Ọ bụrụ na anyị ebidoghị ebe ahụ, gwa anyị na ọ bụghị ebe anyị kwụsịrị. Nye anyị ntị ka ọma anyị na-abịa. Agala ebe ọbụla.